Ndị enyi m ndị si mba niile nke ụwa, ana m anabata ụnụ na GCK kwa ụbọchị nke taa. N'ụbọchị taa anyị na-eleba anya n'okwu nke na-asị nchekwube nke anyị kwesịrị inwe n'ime Chineke. Enyi m, ndụ nke mmehie na-eduba na ndụ ịta ahụhụ na ndụ alaeze. Dịka ị na-ebi ndụ na mmehie, enwere ọtụtụ ntaramahụhụ nke ị ga-amapụta. Ọ bụrụ na ị na-ebi ndụ ị na-ahụpụta ọchịchịrị nke gbara gị gburugburu, ọ dị mkpa dị na ị ga-ahụ ihe. Biko ka anyị ṅaa ntị, mepee ntị gị dịka ị na-anụ eziokwu ahụ nke si n'akwụkwọ nsọ, dịka onye ọzụzụ atụrụ Kumuyi na-eduba ihe anyị ụzọ nke anyị ga-esi nweta ihe ahụ. Ị maara enyi m, ndị agbata obi m n'ebe ahụ, ọ bụrụ na ị bụghị onye dị ọcha, ị bụghị onye dị njikere maka eluigwe, mara na ọ dịghị onye na-adịghị ọcha nke ga-aba n'eluigwe. Ọ dịghị onye ọbụla nke na-eji mmehie egwu egwu. Onye ihu abụọ ga na-adị mma dịka a gasị ọ dị mma n'anya, ma n'ime obi ya, n'ime ndụ ọ na-ebi, na mbe nzuzo ya, ọ bụ onye na-adịghị ọcha. Ị gaghị abụ onye tozuru etozu ịga eluigwe mgbe Kraịst bịara, wee dịka ọ nwere ike ịbịa mgbe ọbụla. Ọ bụ na ị nọrọ na mmehie, ị ga-abụ onye ga-efu ebighị ebi. Ekpere m na ị ga-abụ onye furu efu. Ya mere ị ga-abịakwute ya dịka onye ekpenta si bịa. Ị ga-efe ya ofufe, nyefee ya ndụ gị dịka onye ekpenta ahụ si fee ya ofe, were ndị nyefee ya. Ị ga-akpọ ya onye nwe m, onye nwe ndụ gị, onye bụ onye nwe gị, onye na-echikwata ndụ gị, ma nke echi ma nke taa. Mgbe ị bịara otu ahụ, ị wee sị, ọ bụ na ị ga-ekwe, ị nwere ike ime ka m dị ọcha. Ọ ga-eme gị ka ị dị ọcha. Obi gị ga-adị ọcha, ndụ gị ga-adị ọcha. Amara ya ga-abịa n'ime ndụ gị. Amara nke ị ga-abịa n'ime ndụ gị ga-ewetara gị nzọpụta. Ọ ga-abịa n'ebe ị nọ. Ihe niile bụ mmerụ niile, ihe niile ka a ga-abụ nke a ga-ewezuga n'aha Jizọs. Ọ sị, sachaa m, aga m abụ onye ga-adị ọcha. Aga m adị ọcha karịa snow. Lee amaokwu nke 10. Ọ sị na amaokwu nke 10, kee n'ime m obi dị ọcha, onye nwe m, ma nye m mmụọ a maara aha ya n'ime m. Amaokwu nke 12 wee sị, ọ sị, nyeghachi m ọṅụ nke nzọpụta gị. Mgbe ị bụ onye azọpụtara, ị ga-enwe mkpụrụ nke mmụọ nsọ, ịhụnanya, ị ga-enwe ọṅụ, ị ga-enwe udo, ị ga-enwe ogologo ntachi obi, ị ga-enwe ịdị umeala na iweda onwe n'ala. Ị ga na-eso onye nwe anyị n'ụkwụ na ụkwụ, n'ihi ya onwe ya bụ onye zọpụtara gị. Ọṅụ nke nzọpụta gị, na jidesie m ike, were mmụọ ahụ nke a maara aha ya. Onye nwe anyị ga-eme ya n'abalị a. Jọn nke 1 isi 1, ana m agụ amaokwu nke 7. Jọn nke 1 isi 1 amaokwu nke 7. Ma ọ bụrụ na anyị jee n'ihe ahụ, ihe ahụ na-abịa n'ụzọ gị n'abalị a. Ihe nke nzọpụta, ihe nke mmekọrịta gị na Chineke, ihe nke inwe nzọpụta na nnwogha nke na-abịa site na Jizọs Kraịst, onye bụ ihe nke ụwa. Ọ na-abịa n'ụzọ gị n'abalị a. Dịka anyị ṅara ntị, e nwere ihe ndị anyị na-aghọta n'ozi ọma. Nke mbụ, enweghị onye na-adịghị ọcha nke na-aba n'alaeze Chineke. Ụfọdụ ndị na-eche na alaeze Chineke bụ onye ọbụla ewu tamatụrụ tama. Ọ wasị, ọ bụrụ na ị dị nsọ, adịghị ebe iji azụ aga. Ị nwere ike na-asị, lee otu enyi m dị, lee otu enyi m dị, aka m onye mma, aka m onye mma. Ọ wasị, ọ wụghị otu ahụ ka anyị si aba alaeze Chineke. Ị ga-abụ onye ga-adị nsọ. Chineke bụ onye dị nsọ. Ọ bụrụ na ị dịghị nsọ dịka Chineke dị nsọ, enwe ebe iji azụ aga. Akwụkwọ nsọ mere ka anyị mara na anyị niile dịka atụrụ akpafuo, anyị na-aga n'ụzọ anyị. Ọ bụrụ na ị laghachite bịakwute Chineke, ọ bụrụ na ị dịghị nsọ, biko arịa alaeze Chineke ịgaje. Ihe ọzọ ị ga-aghọta bụ nzọpụta bụ nke na-esochi nkwupụta mmehie. Ọ bụrụ na ị kwupụta mmehie gị, si Chineke lekwe mmehie m, ọ bụrụ na ị were zaba ya n'okpuru ihe, Chineke agaghị agbaghara gị. Ọ bụ mgbe ị kwupụtara mmehie gị si Chineke gbaghara m, Chineke agbaghara gị. Nke atọ nke anyị na-aghọta bụ na ị ga-abata n'ihe ahụ. Ị ga-abụ onye ga-abata n'ihe. Ọ bụrụ na ị ga-anwapụta ike nke nwara ike Chineke, ị ga-abata n'ihe nke Chineke.
ị ga-ahụ na mgbe ị batara n'ihe ahụ, Chineke ga-abịa nwugharịa gị, mee gị gị bụ onye ọhụrụ, ihe wee nwuke na ndụ gị, gị bịa nwụọ ọchịchọ osi obi ike ịga n'ije ịdị nsọ nke Chineke, gị nwee mmasị ịga n'ụzọ nke Chineke. Mgbe ihe a bịara, ị ga-ahụ na ndụ gị ga-agbanwe. Kwe ka ihe a bịa na ndụ gị n'ụbọchị taa. Ọ bụrụ na anyị jee ije n'ime ihe ahụ dịka ya onwe ya nọ n'ime ihe ahụ, anyị ga-enwe nwekọ anyị onwe anyị na ibe anyị. Mgbe ahụ ka ọbara Jizọs Kraịst, ọbara nke Jizọs Kraịst nwa ọkpara ya ga-asacha anyị. Onye ọbụla kwuo amen. Sacha anyị pụọ na mmehie niile. Ọbara ahụ ọ nweghị mgbe o ji bụrụ nke na-adịghị ire. Ọ bụ ọbara nke ya wụsara n'ihi mmadụ niile, ma James ma John, Matthew na Luke, nye ma Paul ma Saul. Ọ bụ onye na-akpagbu nzukọ na mbụ, ma onye nwaanyị wee kpọọ ya Sọl, olee ihe mere iji na-akpagbu m? Ọ bụ ihe siri ike gị onwe gị ịkpọ okwute ahụ ụkwụ. O wele anya n'elu sị, onye ka ị bụ onye nwe m? Ọ sị, abụ m Jizọs, onye ahụ nke nwụrụ n'obe Kalvarị, onye ahụ nke eliri, onye ahụ nke si n'ọnwụ bilie ọzọ maka nzọpụta gị. Ọ sị, onye nwe m, ana m ewere onwe m nyefee, gịnị ka ị chọrọ ka m mee? Ndụ ya wee gbanwee n'oge awa ahụ. Ọbara Jizọs sachaa ya. Ihe ọ na-eme na mbụ, ọ na-emekwa ya ọzọ. Ebe ọ na-aga na ndị mkpagbu ọ na-akpagbu, na ọ na-enye ndị nzukọ Kraịst, ọ na-emekwa ya ọzọ. Mgbe ọbara ahụ sachara gị dịka ọ sachara Sọl, o wee bụrụ Pọl, ndụ gị ga-adị iche. Ọbara Jizọs Kraịst ọkpara ya ga-asacha anyị pụọ na mmehie niile. Olee otu ka a ga-esi wee mee? Lee amaokwu nke 9. Ọ bụrụ na anyị kwupụta mmehie anyị niile. Ị gaghị ekwupụta mmehie nke ndị ọzọ, ndị nna nna gị ha, nke ndị ọzọ atụrụ gị, nke ndị isi nzukọ nke obodo gị. Ọ bụrụ na anyị kwupụta mmehie nke anyị, ọ bụ onye kwesịrị ntụkwasị obi na onye ezi omume ịgbaghara anyị mmehie anyị niile ma sachaa anyị pụọ na mmehie niile anyị mere. Ọ bụrụ na gị bịakwute were obi dị ọcha, ịbịakwute ya were mmehie gị tọgbọ n'azụ, i wee bịa n'ikwu eziokwu n'obi gị niile, na-enweghị ihu abụọ, i wee bịa kute onye nzọpụta. Ọ were onwe gị nyefecha ya, fee ya ofufe dịka onye ekpenta si fee ya ofe, wee kpọọ ya onye nwe gị, i wee gbanwee, wee mee ka ọ bụrụ onye ga na-achị ndụ gị. Ọ ga-eme otu ahụ n'ime ndụ gị. Ọ ga-abịakwute gị n'abalị a n'aha Jizọs. Ụfọdụ ndị na-ama gelegele, ụfọdụ ndị obi a na-esighị ike, ụfọdụ ndị na-enwe obi abụọ ịnabata Kraịst. Biko nabata nzọpụta nke Chineke na-enye. Kwupụta mmehie gị nye Chineke, si Chineke gbaghara m, nye m ndụ ọhụrụ. Onye ọzọ atụrụ Kumuyi na-abịa ugbu a idu anyị n'ekpere. Biko dịka a na-ekpe ekpere ahụ, nabata onyinye nke Chineke na-enye, onyinye nke ndụ ọhụrụ. Nabata ihe ahụ nke ọ na-enye. Onye nwe m, ekwere m. Nke a bụ okwukwe nke onwe gị. Okwukwe nke onwe gị, ekwere m ekwe. Gwa onye nwe anyị, gwa onye nwe anyị. Mgbe ahụ ghọta na nke a bụ eziokwu nke gị onwe gị ga-anwapụta n'ime ndụ gị, na onye ọbụla nke ga-akpọku ahụ onye nwe anyị, nke bụ onye nwe anyị, na a ga-azọpụta ya. Nzọpụta abịala. Gwa onye nwe anyị ebe ahụ ị nọ, na onye ọbụla chetakwa ebe ọbụla ị nọ, chetakwa ihe ọbụla nke bụ nzọpụta na ọ bịara kwutere gị. Mepee ọnụ gị, gwa onye nwe anyị, si onye nwe m, ana m echegharị na mmehie m, ana m echegharị na mmehie niile m mere. Ahụ na-ewute mbụ m ihe ọjọọ niile nke m mere. Ọ sigodere na agbalị mbọ n'onwe m ka m gbanwee site n'ike aka, ma pụọ m ịzọpụta onwe m.
ma ekwere m gị na ekwenyere m gị na onye nwe m ekwere m na dịka ị na-ekwere eziokwu ahụ bụ nzọpụta, ọ ga-abụ nke a ga-eme ka o zuo oke mgbe ị na-eguzo n'ụkwụ gị. Ka m kpere gị ekpere. Nna anyị, n'aha Jizọs, ana m ekpe ekpere maka ndị a niile bụ ndị okenye na ndị nta na ndị nwoke na ndị nwaanyị na ndị ntorobịa, ndị na-enyefecha onwe ha n'aka gị bụ Jizọs. Ugbu a onye nwe m, dịka ha na-ekwe okwukwe nke onwe ha na eziokwu nke ha kwere na ya, na onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị na a ga-azọpụta ya, ya mere ka nzọpụta gị bịa bụrụ nke ha ugbu a n'aha Jizọs. Ka mgbaghara bịakwute ha ugbu a n'aha Jizọs. Lee ka mmụọ gị ka ọ bịa gbaa ama n'ime obi ha niile n'otu n'otu ugbu a, ka ha bụ ndị a zọpụtara n'aha Jizọs. Onye nwe m, anyị na-ekele gị maka imene ka oguzosi ike. A maara na nke a bụ eziokwu na okwukwe nke ha nwere n'onwe ha n'ime gị, nke bụ eziokwu na ha ga-abụ ndị a ga-azọpụta n'ime ndụ ha n'otu n'otu, nke bụ onye kpọrọ aha gị kwerekwe na gị ugbu a n'aha Jizọs. Anyị na-ekele gị maka anyị ma na ịzala anyị n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Tonu Chineke anyị, ọgwụgwọ nsọ na-abịa n'ụzọ gị, nnapụta na-abịa n'ụzọ gị, ọla ebube na-abịa n'ụzọ gị. Ihe ọbụla nke ị chọrọ ịrịọ ya n'okwukwe, ị ga-anara ya, ị ga-enye ya akụkọ otuto. Ị dị na njikere? Ị ga-ewere otu aka bikwasị n'ebe ahụ ị nwere mkpa ahụ. Ọ bụ na ọ ga-ekwe gị, ma ewere aka nke ọzọ elu. Dịka anyị na-ekpe ekpere, onye nwe anyị ga-enye gị ọgwụgwọ nsọ zuru oke. Ọgwụgwọ nsọ zuru oke. Ọ ga-enye gị nnapụta zuru oke. Mgbe ị nụrụ emene nke ikpeazụ ahụ, nwalee onwe gị, ọla ebube ahụ nọ ebe ahụ. Nna anyị, n'aha Jizọs, anyị na-agọzi aha gị n'abalị a. Ị bụ onye hụrụ n'anya, ị bụ Chineke nke na-adịghị agbanwe agbanwe, Chineke nke na-adịghị agbanwe agbanwe, nke na-adịghị atalata atalata. Esi lekwasịnụ ma anya unu mba niile, ka e wee gwa unu, ka e wee zọpụta unu, ka e wee napụta unu. N'abalị a bụ abalị nke edere onye ọbụla. Ya mere onye nwe anyị na-ekpe ekpere, ebe ọbụla nwere ọrịa na ụdị ọbụla akpọrọ aha ya, pụta n'ahụ ha n'aha Jizọs. N'ebe a, na redio ma na telivishọn ma na igwe nzirịta ozi n'obodo niile na kọntinent niile na ọgbakọ niile, metụ, gwọọ, napụta onye ọbụla n'aha Jizọs. Anya kpuru ìsì mepee, ntị chiri echi mepee, ọnụ bụ ogbi ka atọpụ gị, okpukpu gbajiri agbaji ka emezie gị, mkpọnwụ niile nwere onwe gị. Ndị bụ ndị nwere akụkụ ha nke a na-achọ achọ na-ara akụkụ arụ ahụ n'aha Jizọs. Ihe ọbụla bụ mmụọ ọjọọ na-emekpa gị arụ, mmekpa arụ nke mmụọ ọjọọ, ana m enye mmụọ ọjọọ ahụ iwu, pụta n'aha Jizọs. Ara owuwe pụta. Ihe ọbụla bụ ihe na-enye gị nsogbu na mmụọ gị, ka a gwọọ gị n'aha Jizọs. Ọrịa obiri na aja ọcha, ka a gwọọ gị ugbu a. Ma ndị okenye ma ndị dị nta, ụmụntakịrị na ndị ntorobịa, ndị nne na nna na ndị ọzọ, ndị nne na nna, nara ọgwụgwọ nsọ gị na ọla ebube gị ugbu a. Onye nwe m, ka e nwee nguzosi ike na nkwado ebe ọbụla, ka a kwado okwu a. Maka ọgwụgwọ nsọ, kwado ya. Maka nnapụta, kwado ya. Ebe niile na ndụ niile, n'ebe a na n'ebe niile nke anyị na-enwe nwekọ n'otu n'aha Jizọs. Emewo ya, emewo ya. Mee ka o guzosi ike n'ime ndụ gị. Emewo ya n'aha
Jesus Christ ka anyị kpere. Emewo ya. Imela dịka ị na-anọnyere anyị na-agba nke GCK kwa ụbọchị. Adị m ụtọ, obi dị m ụtọ na ya wurula onye agọziri agọzi. Ọ bụrụ na ị mere mkpebi na ị nwere ọkpụkpọ agba ama ị chọrọ ịkọwa, biko sonyere anyị n'igwe eji ekwurịta okwu. Ị pụkwara isonyere anyị, biko sonyere anyị na igwe nzirịta ozi anyị www.dcln.org/connect ka anyị na gị na-enwe nwekọ. Anyị nwekwa ihe ndị ọzọ pụrụ inyere gị aka dịka Chineke na-aga. Ọ dị mkpa dị na anyị ga-anụ site n'ebe ị nọ. Dịka anyị na-eme, ị pụrụ isonyere anyị na nzukọ ọnụ gị nso maọbụ nzukọ mara ihe riri n'ime Kraịst n'okwu Chineke. Biko, ọ dị mkpa dị na ị ga-esonyere anyị. Anyị ga-achọkwa ịhụ gị, anyị ga-achọkwa ka anyị na gị mekọrịa ebe na ebe ọbụla ị nọ. Sonyekwara anyị na ọgbakọ nzirịta ozi nke na-abịa mgbe ọbụla anyị na-eweta ya. Imeela.